ndaba share phone yemo. Ihe a nchọrọ ime kịta ụfọdụ maka ụfọdụ amara ọmara ihe njem ụfọdụ njem ihe ụfọdụ bụ ka ị mara ka ị wee mara na kwefere ihe ọ dị otu ịbụọ ịtọ ịnọ pụtara m ose ọjị ihe anụnwa bụ ya ka a na-akpọ akwụkwọ ogris je na fọrọ na mama ya fuso ọ ya dịrị akwụkwọ ogris ihe chọrọ iji akwụkwọ ogris ya eme ugbu a bụ ka m were abịa jụọ ahụ ọ nwere ụdị ndị ya ekwe n'aka ụdị ndị ya emetụ ahụ ụdị ebe ị ga-eje ijecha abata iwere akwụkwọ ogris a ahụ ka m na-ajụ ya ịmana ya adịchaba anyị mana ya mara ọrụ ya ewere jụọ ahụ ka m na-ajụ ihe a kịta ahụ ka m na-ajụ ihe a were ya jụọ ahụ ma ndị kwere n'aka ndị gị na-akwụkwuru okwu ụkwụ ịzọrọ azọ ịma nke bụ nke ijere eje ahụ ka m jụrụ ihe a ya bụ ihe ahụ m gwara ndị Igbo na enwebu ndị Igbo etoru ugwo na ala Igbo nọ na-abụ mmadụ gbakọta ọsọ ole anya na-azụ ịma ọsọ nwa na-achụ m ọka na-achụ m gbaba eleghị anya na-azụ o mana ịgba o mebu na onwezi ya na-achụ gị mana ụma na-agba Igbo anya nụrụ ugbo mgbe bụ na ana Igbo nọkọta ndị ogbe anya bịa kpụọ arụ ọhịrị na-abịa ịkpụ arụ a na-agwa gị Igbo bịa ọkpụọ arụ abatara family akpụọ arụ imirikite arụ emezigo na many family o arụ dị iche iche emezigokwe ịkpụọ arụ ịnakọta ejuo ahụ kpụọ arụ ya bụ ajọ ihe ọbụla ịkpụ ya kpụcha etozuka nke a aga ịbịakwa nke a bụ ose ọjị ewuru ose ọjị jụọ ahụ ose ọjị na-asa maka ije ahụ ijelu na-adịrọ gị ka odoro gị anya ndị gị na-arịkoro ndị gị na-ekwekọrọ n'aka ndị gị na-emekọrọ ihe odochaghị anya ụdị ebe ahụ ijere anyị ghọtasịrị ihe mere ebe ahụ odosoro gị anya ya ka ose ọjị a ọ sị gị na ose ọjị a na-eje iji ifere ihe ọbụla ga-ebutere gị ifere ihe mmerụ ihe mmetọ n'ọya ka e mere ose ọjị a iwụọ ya ịma na ihe ndị abịa bụ ihe kwesịrị ka ndị abụọ ndị ọsị na ha bụ ndị dibịa maọbụ ihe a kwesịrị ka a na-akụzisiri mmadụ maka na ihe anụwa bụ ihe dị mfe dịka onye isi na-awa ore paracetamol mee gịnị ọṅụọ very simple akwa ewere akwa jụọ ahụ ọ na mgbe nkụziri unu ebe a ọ bụrụ na di gị n'isi obodo oyibo ma na ibi n'obodo Igbo iwee nata gị abụgodi asịrị a na-akụrụ gị maka nwunye gị n'ije agba chee ịbata onye gị ọkụkọ igote akwa unu ajụọ ahụ unu ebiri maka ịka ya ejekwa obodo oyibo ahụ ọzọ ịnatabe kwedị awe unu ajụọ arụ hapụ isi nkwụ na ụtọ nkwụ maka ọnwụ na-egbu ọha ma ọ maka ihe imeta ma nke nwunye gị meta o ka anyị jedebekwa na ebe a n'ụbọchị nke taata anyị na-asụ ụbọchị taata bụ eke ketara anyị ihe ọma orie rere anyị ihe ọma afọ bịa kwụrụ aka anyị na-anọ ụbọchị anọ bịa kwụrụ aka ndị ogologo bịa kwụrụ aka eje na akara nke ebu n'ahịa eso ịhụnanya bịa kwụrụ aka udo nke ezinụlọ bịa kwụrụ aka ngwọta zuru oke bịa kwụrụ aka ọ nwere ihe dịka love na marriage maka mana egwu a na-eyi abịa ọgụ o nwere ihe dịka love na marriage o nwere ihe ọ na-arụ ọkwa eji achọ ka akọwara gị ihe dị mkpa na marriage abụrụ love ihe dị mkpa na marriage bụ understanding ewezụkọ understanding love eme gịnị mụnwa kwụsị na ome nwaanyị ga-afụ n'anya ome nwaanyị ga-love ozugbo Baịbụl degide ya from mbido ruo n'ebe o jidere bụ sọ love ka ọ dịrị nwe onye ana m afụ onye ọ bụ ome nwaanyị m ga-afụ n'anya ntu a nnọ kịta asịra m nwere love na ya ọ bụrụ eziokwu ihe mụ na gị ga-enwe bụ understanding nwaanyị nwere ike ịfụ n'anya n'ụwa bụ nne mụrụ m
suso nne m ga-abụ nwaanyị m ga-afụ n'anya n'ụwa maka ọsụsụ ya bụ nwaanyị afụrụ n'anya n'obi ya niile kpatara na ihe ọbụla ifuru mechaa memememe ọsụkasị na nwatakịrị zuru ori nne ya ga-ebegide akwara polisi anya mmiri nne ya ka ọ bụrụ ya ga-emere ebere anya mmiri nne ya ka a ga-elebe anya wee mere ya ebere ọ bụrụ nke nwunye ya ma mmadụ akaba nka kacha nwa kịta na onwezi ihe mụ na ihe mụ na mmadụ na-eji maka lọv ama na oyewu na iwe mana ọ gbasara ma eziokwu ka m gwa gị fa nne m kacha nwụọ nke lọv ahụ akọchakọkọ lọv agaala ụnanụ nke ahụ na otu a ka ọ dị na ụmụ m bụzi ndị ọzọ m ga-ejezi ije ịfụnanya maka nke a bụ nke m ịma nkwu ọ dịka asị okwu nke adịkwa ka okwu Igbo na okwu a dị omimi na isi gị nwere ike isi gị ya ebugote nwunye o toro mgbe isi gị ji ebukọta o ji ebukọta ya hapụ ya mana ịpịkọcha ya fụna ya mgbura gị bụ eziokwu isi ruo mgbe ahụ ị ga-aghọta ya na-agba gị ụmụaka ọ na-agbafela oruo mgbe a ị ga-ama ihe ahụ nkọwa nne nwụọ lọvụ mụ na nwaanyị aga ofezie na nke ụmụ gị nke ọsọ na ụmụ gị ka ọ bụ gị na ha ekwubezie nwa gị nwere ike ịkpasu gị iwe idisonuo ya mana o mechakwa anya ọ gị mee gịnị ọkwa nwa gị afọ ahụ ka a na-azọ okwu nke a gbagwojuo n'ụlọ anya ekwuru m ya ka ọ gbagharị maka atụ ilu nkirika ekete tara arụ na aghọrọ and ọzọ ọ bụla atụ ilu ọgba ofeke ịma nghọtasị ya sị na ọfụ ka gị n'anya ya sị ihe ọma bịa kwụrụ aka ịfụnanya bịa kwụrụ aka udo bịa kwụrụ aka ọganiru bịa kwụrụ aka ịma na ndị be anyị mere nke ha na-aka n'ụka ọbịa ọsị gị ndị mmadụ hapụrụ ị na-ekwu ịfụnanya ha nwere n'ebe di ha nọ ma gị lee na o mere onye nke a kpọrọ nne Virgin Mary nne Maria nne Jizọs nne Jesu ndị mmadụ na-agwa gị na Maria nne Jesu na ha fụrụ ya n'anya ma nne nke ndịba mmadụ one ejigwuru afa nne ya gụọ egwu mmadụ one ejigwuru nne ya kwu ukwe mmadụ one egwugwuru chaplet maka nne ya mmadụ one egwugwuru bid ya maka nne ya mmadụ one esegburu nne ya kori ya n'onu nne mụrụ ya kori ya n'onu na aha sakapụla mmadụ one bikọtụ na ịfụnanya inwe na mmeri anyị fụrụ mmeri dị asa anyị fụrụ gị n'anya mmeri dị asa ịfụrụ n'anya mana nne m nọ ikwuo maka ya nne nke gị nne mmeri o nekwa mmeri o ya ka ị na-ede ekpere na-esogburu ya na mana isogbubere nne gị achọkwa m ije ebe a ataakị a na-ehi ahụ agbakọ okwu onye nsị ya mere mara na ekwu maka onwe m ya ka m ji kwuo na nne nke nka m ga-afụ n'anya ọnwụ ha ana ịfụ nwaanyị n'anya ana o ihe ọma bịa kwụrụ aka ndị ogologo bịa kwụrụ aka ịfụnanya kwukwuru okwu ya bakwa ịkwụrụ aka maka ịfụnanya adịkwa mkpa akwa ọ dị mkpa mana afụ onye fụrụ gị n'anya fụkwa ya n'anya ọkwa eziokwu mana mmiri ebe na-egosi na efudiri n'anya karịa nne mụrụ ma mara na onye ohi ka ị bụ ihe ọjọọ akpọkwara aka ka eme nzu ya agbagwojiri ha anya ya atụrụ ụbọchị nketa atọ ọfọ nketa ọ na-agọta ebe isi iji agọta isi ya were ọdụ ya o ekene ori na afara nkwọ bịa kọrọ nzu ihe ọma bịa kpọrọ nzu ọganiru bịa kpọrọ nzu ndị ogologo bịa kpọrọ nzu eje na akara nke ebu na ya eso ndị ogologo kpọrọ nzu anyị kwuchakwara kwuo okwu ịfụnanya ahụ maka na mmadụ ga-afụkwa mmadụ ibia n'anya ya bụkwa kpọrọ nzu ihe ọma bụkwa kpọrọ nzu eje na akara nke ebu na ya eso onye a nabara anya ndụ ya noo ya n'afọ ihe ọma chakere na anyị oge abịa ma mee ka anyị fụ ihe ọma taa mee ka ụkwụ anyị butere anyị ihe ọma ka anyị nwekwa ike iri ihe ọma tata n'ire anyị ihe a ka anyị rọgoro ụbọchị nke tata maka anyị ma niile emewaga anyị weta ka anyị jee n'ọjị chukwu oke abịa ma bịa n'ọjị ndị na-agbafu ha n'ebe ekporo nzu ị bịaba icheki sọntin ịbịakwara ebe a na ekpere ụtụ ka m na-ekpe ya na-aga ọgba ọfọ dịka o si dị n'ala Igbo inwe nsogbu nwere obugharịwa ya mgbe ọ na-eji nwee ebe fụrụ sọvọ abịakwala ebe a makwanye n'ụlọ ekwu ka ọzọ na-eyi ahụ ebe ahụ na one conscious something tupu oke abịa ma bịa na ọjị ndị ogologo bịa wụ ọjọọ fa anyị gụrụ ka anyị na-ekwu okwu a mere ya na-aga ọfụ ebe a tupu mere anyị ọkụkọ niile tupu mere anyị ndị ire anyị ọkụkọ ayaghịrị ka anyị wee nwee ike hụba ha ama tupu dee eme maka n'ime na ọkụkọ ayaghịrị ọdịra gị ka o mere n'ụbọchị nke taata onye ọbụla amarachala na ndị imirikiti ndị dibịa bụ ndị wayo imirikiti ndị ụka bụ ndị wayo taa ka o doola onye ọbụla anya doo egwu na ọkụkọ anya na imirikiti ndị ụka bụ ndị wayo imirikiti ndị dibịa bụ ndị wayo ọkwa ọgbala n'anwụ onye ji nwa mmadụ
iwe wee nwa mmadụ na-eli nwa mmadụ na ndụ na-eti na oru na nke gị tụlibi elu chukwu mee ya ka ọkụ ụmụ ndị ọzọ chukwu mee ya ka ọ were mee nke a arụbi na agụ ya mee ya ka ọkụ ụmụ ọgbụ ya arụbi na ọgụ ekwere ka ndị iro fu ya anya maka ịbụ onye iro nwa mmadụ a sị m na ị ga-eji ala zere mmiri na eke ị ga-eji ala zere mmiri na orie ị ga-eji ala zere mmiri na afọ ị ga-eji ala zere mmiri na nkwọ ọ bụkwa sọsọ ya ọ nwere ndị ọzọ ma ndị big man ụfọdụ jicha mmadụ were wubechi ife ana m agwa ụnụ na ọ na-abụ oruo n'ọnwa item ga-eserịrị o ruo n'ọnwa item ese ifuru nke ihe na-eme ọ dị gị ka na ome ya ga-afụ gị ehi ị ga-agbabọ ehi nke gị ga-eme ọ ga-adịkwa gị ka fim maka na o ji abalị arụ a na-ara ama na chi ga-efo o ji abalị arụ a na-ara ama na-enwere chi ofufo otu a ka o ji eme onye ọbụla bụ anya aka ya onye ọbụla aka ya dịrị ajọ ihe gị ji ọ ya agbalite elu n'ife ọ ga-agbalite elu n'ife ọ ga-agbalite elu n'ife ọ ya agbalite elu n'ife nke nna emebe ajọ ihe ya gbalikwa elu nke nna emebe ajọ ihe ya gbalikwa elu o mere nye emeghị ibia bụ iyi dị na asaa o ji nwa mmadụ ya na mgbọrọgwụ ele ihe maka ụmụ nke gị arụ ala aghụghọ obi ọjọọ ya bụ n'ụbọchị nke taata anyị na-asị ya na n'ụbọchị anọ dịka anyị gụrụ ọjị n'ụbọchị nke taata anyị na-asị Chukwu oke abịa ma bịa tọọ ọjị Chukwu bubere ihe zoro ezo bịa wụrụ ọjị Chukwu mere ka ifedi bịa wụrụ ọjị Chukwu nyere anyị ndụ ya bịa wụrụ ọjị Chukwu mere ka ihe ọma mere anyị bịa wụrụ ọjị ka anyị wee na-afụ n'obodo ya adịrịrị mma Chineke tụlitekwuo ndị iro ndị ọzọ niile fọlụ ihe niile zoro ezo bịa kpupe ya na akwa mgbochi ahụ etiwala maka ngwa ngwa akwa mgbochi itiwara ihe niile ghere oge akwa mgbochi itiwara anya onye ọbụla emepegwo ọnwa ndị ọzọ fọrọ ma ndị kpọgidere nke ha taị ma ndị nọ na nnukwu moto nọgide nkebe ma ndị bu ego were nọgide nkebe ma ọ bụ ndị nke nọ ebe ọbụla anọ ma ndị dị nọgidere nke ha anyị Chukwu oke abịa ma iji atụ ike ya na eke na ere na afọ na nkwa okwu oyi n'ọkwa ọfọ ose etiala ijebe ịgba ọsọ ọsọ a na-agbara ha ike ị na-ere ọkịrịka ka ọzọ sị na ya bụ kọntent kreatọ ka ọzọ sị na ya bụ kọntent kreatọ ka ọzọ na-ere ọkịrịka ya na-ere ọkịrịka na kata nkọtonu onye nke ọzọ na-ere amasị m ha sị ha na-eresi ere oge na-abịa ndị niile na-atiri ha mkpu dịkwa na iredi ijata ekwu mma ochie gị ọzọ ọjọọ anyị gbara n'ise ka sitekwa na ihe ọma na ndụ anyị ndị na-afụ ụzọ bịa kwuru onye ka nwunye ya ga-atụ ime nka onye ka nwunye ya ga-atụ ime nka ebuka ị ka mụrụ na ya mụ aka ga-adị emugbula amụ ha arapụ ọsọ ire ile amụ o anyị na-asị nri na anyị gụrụ n'ọfọ ka o rekwanụ ka o rekwanụ ka o rekwanụ ka o rekwanụ ka ihe ọma wee mere Igbo ọ gazie ndị iwe na-ewe ewebe ha deni ọjị bịa na were ebe ọjị o nwere nwunye ya amụ nwa n'ime ndị otu anyị a na-asụ anyị ebe a onye ahụ amụrụ gị ejima egwu anyị nwaanyị amụrụ mmadụ ejima afụrụ m ya ụbọnụ bụ ọkọrọ ndị ime ahụ atụrụ ya taa ọ nwa ihe ka anyị ahụ taa ka onye a ga-atụ ime ahụ